Igbo mụrụ nze mụọ ọzọ. Igbo bi n'ụlọ na Igbo bi n'ama. Ọkwa nwa unu ma bụrụ nwanne unu nke njika nwe ihe anyị chukwu nwa ebe ni nwobushi nwa elele nwa nwachụrụba. Abụ m onye eberi ọmụma, eberi ugo, eberi ndị ọma, eberi eji eshi agụ, dịka ogbu ọmụrụ nne, chika. Ndewonu, asị m nke onye chiri ya zelu. Dịka m si kwuo na mbụ na ihe gbasara mmetinye ọnụ n'ihe gbasara Ogbanje. Kedu ihe bụ Ogbanje? Kedu onye bụ Ogbanje? Kedu ebe Ogbanje si? Ogbanje ọwụ ọnwụ? Ogbanje ọ dị mma ka ọ jọrọ njọ? Ọ ihe a ka m bịa n'ụbọchị taa ka m tinyetụ uche na ya ka anyị wee malụ ka anyị si enwe nghọta maka ife gbasara Ogbanje. Maka ndị kala ụka mezili ya, maka a na-asị onye jọọ njọ asị ya na ọ dibịa ka ọnwụ. Ihe ọbụla jọrọ njọ wụ omenala nke dị mma bụrụ ndị ọcha. Ha ji hụ Satan, ha sị na Satan ha dị oji, ọ bụrụ onye ojii. Jizọs ha dị ọcha, ọ bụrụ onye ọcha. So abata n'ihe gbasara Ogbanje, ekwuta ha na mmadụ wụọ Ogbanje onye eripụ ọsọ. Mana ekenekwala Chineke o. Ekele Chineke because a lot of our young men are coming in. They are coming up. They're beginning to understand these things and the way they are and the way they work. Gịnị wụ Ogbanje? Ogbanje wụ a spiritual cult ka ọ wụ. Ogbanje wụ a spiritual cult, otu, ndị otu ka ọ wụ. Ogbanje wụ ndị otu onye, ndị otu mmadụ. Enwere Ogbanje mmiri. O nwere ndị gbalụ nje si na mmiri bịa. O nwere ndị gbalụ nje si na ana na be nna ha bịa. O nwere ndị gbalụ nje na mmiri gbakwa na ana. Ogbanje abụrụ ajọ ife, mana ka m gwakwa gị, o nwekwara Ogbanje bụ na iyi ha ṅụrụ na-afeti ha n'ụwa ha na-ebi taa. Maka o nwere ndị gbalụ nje nke fa ṅụọ iyi otu na ha ya na n'oge na amụọ ha na ha ma nnọte aka n'ụwa na ha ya nachie. That is why some of us bụ ndị dibịa. That is why a ji nwee ndị dibịa. O nwee ihe nọ n'ụwa agbagbojuru Chineke anya. O nwere ihe nọ n'ụwa agbagbojuru ndị ichie, ndị enu na ndị ala. Ndị ichie nwe anya, our ancestors, nwee ihe gbagwojuru ha anya. They always have a way out in every situation. They are not short of solution. They have solution to all problem. Even ndị mana sị no ihe na-enwe problem, ihe na-enwe solution bụ ọnwụ. Ndị be anyị ndị ichie nwere solution to ọnwụ. Na-eme mmadụ nwụọ ọla ụwa, ha ezichieti ya back. Ngwa jee mekọpụ ihe ahụ ị na-enweghị ike ime, go and finish it. Anyị ji enwe onye ụwa, onye n'ọrụ mmadụ ụwa. Ogbanje nwelu ụdị na ụdị. Ogbanje mmiri na Ogbanje enu ala. Now, kedu ka a si ama onye nwe Ogbanje? Ogbanje enweghị a specific thing ị ga-asị na ọsọsọ ihe a ka ị ya ahụ n'ahụ onye anyị wee marụ na ọgbalụ nje, except na ijelu n'afa. O nwere other characteristics ị ga-eji wee marụ onye gbalụ nje site n'omume, site ka onye si akpa agwa, ka onye si ekwu okwu, ka onye si ebi ndụ. O nwere ndị Ogbanje na-abụ ha nọkata, ha chọrọ, they don't want to associate with anybody. Ha bịa ha nọ n'ime ụlọ mechie ụzọ, ha na-atamu n'ime ụlọ. Ihu onye dị otu a, you need to go for consultation. Malụ ebe o belongụrụ, malụ ihe ọ ṅụrụ.
as a dibia, I have seen situations where mmadụ na-abịa ụwa ọgbanje nke ekwuo na ọ ya anwụ n'oge. That is where dibia comes in. Adịghị egbu ndị ọgbanje egbu. Adịghị ekewa ndị ọgbanje ekewa. Adịghị abọ ọgbanje abọ. With the experience nwego n'ọdịnala. Adịghị abọ ya abọ. Adịghị egbu ya egbu. Adịghị ekewa ekewa. Adịghị destroy ya destroy. Adịghị ekpukwu ọgbanje ekpu. Ihe a na-eme wụ a na-eji aka n'ogori ọgbanje eduo ya ọgawa. That is the way to solve your problem. Ogbanje, a na-adịrị ya very, very careful. Ogbanje na-adị ka obele nwa nnụnụ dị n'aka mmadụ. Ijide eri nne, epigbuo ya. Ịrapụ ya arapụ, ofefe. Ị mana o nwere ndị gbalụ nje ọgwụ na you will work for them almost every year. Ị ga na-arụ ọrụ ọgbanje. At least, ka agbaala asị ọsọ enwere m mmadụ na-abụ diona that I have worked for or I know. Every year, ị ga na-ejikọrọ ọgbanje. Onwe ndị na-aṅụ iyi, onwe ndị iyi ha na-adị so deadly. Inwete such persons or people, ịrụsiere ha ọrụ ha, ijidesiere ihe ike. O nwere materials, because ihe dị n'ọrụ wụ material etinyelu na ya. Ihe dị n'ọrụ. O nwere onye bịara one time like that, ọ rụchara ọrụ, o jee somewhere, mmadụ a na-agwa ya na ọgbanje nọ na mmiri ka o yeje lụọ ọlụ ọgbanje ya. Na-adị alụ ọlụ ọgbanje n'enu ala. Wee chịa, ihe onye na-amaghọ kalịrị ya. This is the reason ọ bụ na o nwere group nọ na ya, ndị mara bịa, o nwere a na-ajụ ese, ndị mara sị da ịgwahata ikwute okwu mmiri, asị ha na river people has dealt with me. Isi ya why? How? I think I've done river work 5 times and they are still disturbing me. They are still tormenting me. My dear, ị nwetabeghị ya. Ị nwere ike jee n'afọ afọ a na-agwa gị na ndị ga-ejekwulu bụ ndị otu mmiri ka ị ga-ejekwulu. Ọ bụrụ onye na-ama ka a si eri ide afa, ọjụba ndị otu mmiri, kedu ndị dị ife a, onye nweghị experience o wee malụ na ọgịnị ọgbanje mmiri bụ ife na-ekwu okwu n'afa na ọ bụrụ ndị mmiri. Inweta the message, ijebe maka ya. Sometimes they might not be able to explain to you, mana ejubazi kedu ihe a eji wee rụọ ọrụ a ka ọ dị mma. Afa explain ya, from ihe afa na-explain zili gị ka ị ga-eji wee malụ category of work and category of ndị mmiri nwe ihe ahụ. Ogbanje mmiri is a very sensitive group of ndị mmiri that you don't mess with. Even ndị mmiri n'onwe ha does not interfere in their matters. Both ma ọgbanje enu ana. Ogbanje enu ana, ndị ichie doesn't interfere. Alụsị doesn't interfere na ọgbanje enu ana. Ogbanje mmiri, ndị mmiri don't interfere maka ndị ahụ ndị otu mmadụ, ndị du mmadụ wee bịa ụwa. Ndị ihe na ha na-abụ ṅụrụ iyi. In my next teaching, mma akụzi maka ihe gbasara iyi ụwa. Kedize ka ndị ọgba, ebe ka ndị ọgbanje a, ka a si ezukọ, ka a si nọkọ wee ṅụọ iyi a. Ebe ka a na-aṅụ iyi before abịaba ụwa. That will be a topic for another day. Ị bụrụ onye ọgbanje na-enye nsogbu, ijegodu mmiri 20 times, ọ ka ga na-enye gị nsogbu. Anaghị arụ ọrụ ọgbanje na mmiri. A na-arụ ọrụ ọgbanje n'elu ala. A na-eke akanogori ọgbanje, akanogori so ọgbanje mmadụ. Eke ya, ejikọ ya, welu duo ya n'agụ, duo ya n'onunu. Ife ma eji edu ya n'agụ bụ maka anaghị edu akanogori ọgbanje maọbụ akanogori si n'iwe, ife ọbụla bụ akanogori anaghị edu ya n'ebe ọwụ mmadụ ga-eje nwe ebe akọ nni weta nni rie. No, because ị na-edu akanogori ọgbanje in a place ọbụla emecha ndị mmadụ abịa akọ ugbo ebe a, ji anwa aka maọbụ akpụ anwa aka ha ja bụrụ ji anwa osolukwu ya gbagote. That is why na Igbo, before onye ọbụla na-eme ọdịnala, asọrọkwa m ndị na-eme omenala,
ma ọ bụ dibịa, because some dibịa amarọ maka ife na-agwa gị na-ekwu na some dibịa amarọ maka ya. Onye ọbụla na-eme ọdịnala, onye na-eme ọdịnala before rie ji ọhụrụ, ọ ya akpụ alụ kpochie onunu before rie ji ọhụrụ. Ask me why. Ji time ruo oge aja egwu ji, ka a na-egwunite ji, ka a na-egwupụta ji n'ala, o nwere aka na ogori na-eso ji agbagote. O nwere aka na ogori na-eso ji agbagote. Iwuru ofeke na-amara about this, ije gbuo olu mmụọ ga anụ maọbụ ije rie ji without iji aka na ogori ahụ duo ya n'onu, ijizi afọ rie ji. The same thing na-eme ịchọ ịlụ ọrụ ọgbanje. Ịma nri ya n'ebe mmadụ, ebe a ya akọ ugbo, ihe ji ya jee n'agụ ebe anaghị akọ ugbo, ebe mmadụ amaghị nkọ ugbo for a very long time. Ebe a ka a na-edu ya n'onu. O nwere ndị na-edu na Mbize, o nwere ndị na-edu na Borough Pit, depending ebe onye fụrụ dị oke. O nwere ndị na-edu na burial ground, ebe a na-eni ozu. Most people na-eje ebe a. Okay? Now, iduo akanogori ọgbanje gị, iduo ya n'onu, iduchazie ya, wee kwalụzie ibu, jebezie na mmiri, ma ọ bụrụ na ịchọ ije na mmiri. Ọ bụrụ na ị chọbeghị ịlụ ọrụ mmiri gị, ijezie weta, dịka onye ọgbanje mmiri na-enye nsogbu, ije weta bowl, efere white, itinyesizi ya nzu, tinye ya edo, tinye ya ọjị, kwakọzie ịnwe ife ilu ụtọ, ịkwakọcha anya. Ọ bụrụ na mmiri si bịa ụwa nọ nso, iweli ya jee adọba n'ikpele mmiri. Ịma ndọbakwa ya n'ime mmiri, ị ya adọba ya n'ikpele mmiri. Ihe ya akpọ ya nọ, ị na-emelu ndị otu ọgbanje gị olili, ọgbanje mmiri gị, na ị na-emelu fa olili ndị otu ọgbanje gị, idebi ya n'ikpele mmiri, not n'ime mmiri. Then ọ bụrụ na mmiri gị anọrọ nso, ibupu ya n'ezinụzọ. Inwe ike tindebi ya n'ụzọ gbara 3 maọbụ ụzọ gbara 4, si nọ ndị otu ọgbanje gị ka ị na-emelu oriri. You have settled them. In some cases, or in most cases, ndị m na-arụ ọrụ before njelu mmadụ ọrụ mmiri, mmedozisigoro ifesi mmadụ n'ahụ before njelu mmadụ ọrụ mmiri. Ije na mmiri without mmadụ ịkpụcha onwe ya akpụcha bụ risk ka ọnwụ. Ọ bụrụ onye mere abọsha, onye tere ime, alụ dị onye a n'ahụ, the person cannot go to the river. Mmiri dị ọcha, mmiri wụ purity, mmiri wụ ndụ, mmiri wụ the purest thing you can think of or talk about or talk of in this life bụ mmiri. Mmiri anaghị achọ unyi, mmiri anaghị achọ filthiness. So ka ezi ka esi wee bulu akanogori n'ahụ gị, ka ị ga-esi bulu ụchụ n'arụ gị, i wee jebe na mmiri jee ịkwanyelụ ndị mmiri ibu. They will not come. If you summon them, they will not come. They will not come near you. Even though they come, they cannot give you what you want because they cannot access you. Ilulu unyi before them. Iburu nwaanyị itele ime, imela abortion, na itele ime, ịma nje na mmiri. Ije na mmiri kpọ ndị mmiri, ha manzago oku. Nke a number 1. Number 2. Ọ bụrụ na be nna gị na o nwere mmụọ unu mebiri na be nna gị, okwu a na mmụọ, okwu mmụọ na be nna gị, alụsị bụ na be nna gị, ndị ichie be nna gị, ife aja anọ na be nna gị, ọ bụrụ na unu mebili ya, gbaa anya ọkụ, tụfuo ya, o wee nyebe nsogbu, i wee sị na mmiri ka ị ga-eje first. Iru na mmiri anwa, they will not answer you because gịnị? Na ibu alụ, imela alụ, maka Igbo, ife Igbo kpọrọ alụ bụ alụ. Ndị mmiri ama mbịa gị nso. So before mmadụ ejebe na mmiri ịrụ ọrụ, check those things that you need to do. Kpụchaa onwe gị, duo ha ka n'ogori ọgbanje, iwe jebezie na mmiri. Ọ na-abụ nchi ijelu mmadụ ọlụ mmiri, ana m akwa ibu na-abụ. Badata alụgoro m edugoro m ndị aka, edugo m aka n'ogori ọgbanje mmadụ pụọ. Next time nkwa dị be n'ibu nke a ga-eje kwụọ ngọ na mmiri.
wee kwa small one mmedebe ya n'enu ana kwanyesi ife niile dị ya, then kwa the big one nke m enye ndị mmiri. You have settled them. So biko onye aghọlekwana gị, onye akọkwana gị akụkọ Mike Ejeaya, onye asịkwa gị na aje gba nwa nnụnụ nne ya ji wee fepụ. I want people to be happy that we are returning to our tradition. I want people to be happy. I don't want situation whereby mmadụ na-abịazi ife ọ na-afị ya ahụ because onwe ga na-expend ego without seeing result obi adị ya mma. I also want people to be practical. Maka ndị Igbo sị a na-agbalụ gị afa ị na-agba uche gị. Inu ndị ana Igbo, ndị Igbo tụrụ ya bụ inu. A na-agbalụ gị afa ị na-agba uche gị. Anama m na ime ya ona na ya dị mma. Ogbanje abụrụ ajọ ife. Iji ya aka n'ogori Ogbanje duo ya n'onunu. Bịazịa bịa fụrụ ife ọma dị n'Ogbanje. Ogbanje, they are the light bearers of a person. They are the destiny bearers of a person. Ha amaghị. Ogbanje ga-abịa n'ọrụ gị ọgụ ị na-amarọ. Because ndị otu gị na ha na-abụ nọ n'iyi ndị otu gị, they don't want anything to harm you. Ma ngị na fa na-abụ dị na mma. Mana ọ bụ na ngị na fa na-abụ adịrọ na mma, a lot of things may happen to you. And ama m na ime ya na ọ ya adịla anyị na mma. Biko, chọọ onye na-eme ọdịnala, onye malụ ntọala ka a si alụ ọlụ. Ije na mmiri abụrụ the only thing. Jee chọkọ ndị, do you know that some dibias, some eze nwaanyị alụbụ ọlụ Ogbanje fa. Go and make your research. Ọ bụrụ enwere eze nwaanyị 30, 20 alụbụ ọlụ Ogbanje. They don't even know how to go about it. They don't even know about it. So onye na-alụbụ ọlụ Ogbanje nke ya, ka ekwenụ ka o ga-esi wee lụtọrọ onye nke ọzọ, ka ekwenụ ka o ga-esi advice ya mmadụ, ka ekwenụ ga-esi kọwaa ọmakwa n'aka nri ọma aka ịkpa. And that has been a hindrance to so many of them. Biko, I am not saying come to Ajeleja Mmili. I want ọdịnala to be in every other place as much as it is with me. I want us all to eradicate anything bụrụ ife bịalụnụ ka o wepụ anyị from our belief system. Ọdịnala is spirituality. We are spiritual people. We are practical in nature. We don't believe in theory. I believe we practical because spirituality is all about practical. It's all about what you give is what you get. Once again, ọkwa m Ajeleja Mmili nke njika nwe ha anyị chukwu nwe ebe anyị nwe ogushi nwe elele. Asị m daalụnụ ụbọchị nta ka anyị chụkwanụ n'Owere nchi. My next topic ya wụ ihe gbasara ije na mmili. Because I wouldn't want to combine in the mmili na Ogbanje. And my next topic that I will share, I will come up to teach ihe gbasara ka asi eje na mmili and ife eji eje na mmili and ụbọchị ekwesịrị iji je na mmili and na mmili onye kwesịrị ije ma ọ na-eje mmili. Biko onye ihe nkwuruta agbagwojuru anya, onye needed further explanation n'ife nkọwalụ taa, laa anya n'igwe okwu a, ị ahụ my phone number ebe a. Please do not call me, chat me, ana m adịkarị busy. So ịkpọ m akpọ, you can ga-enweta na m, chat me. If I'm not there to respond to you, somebody will respond to you. Daalụ nụ rinne, asị m Chukwu na ndị a na-agọzi anyị. Ka ọnwa Mee anyị banyalụ na ya, ka ọ maara anyị mma. Anyị gbuo n'aka nne ka anyị bute mma, anyị gbuo n'aka ekpe ka anyị bute mma. Site n'afa Chukwu, site n'aka afa ndị ala. Ise ya gazie.